Anọ m na Kebụ, afịa Kebụ Asaba. Anọ m n'ụsọ mmiri. Na ụsọ mmiri nwa bụ ụsọ mmiri wee si ebupụcha azụ. Ndị Anam, ndị Ọkpanam, ndị Nọchime, ndị Asaba, ndị arụ ọrụ ugbo, ndị ebu akpụ, ndị ebu ji, ndị ebu ụgwụ, azụ, ife niile. Ine anya kịta ni ọkwụrụ, ndị niile gbasa n'ugbo, nwa niile nọ n'ebe n'ine anya ya hụ ikposho ndị ahọzụ ni, ikposho ndị Anam wee ma request ahọzụ. And the West n'ifewe ahụ na Nigeria not the too much. Iwe ewewe, naanị kwa ga-esi busha afịa wee na-ekwewe ọnụ 10 naira 5 naira. Mana wee jeke ego rice ego ewe ọnụ gala, wee jeke ego semo ego na-ewe shine, wee ga egwu azụ ọdị too much. Spaghetti kita na 900 800 k dozi. Mana wee busha akpụ ama wee wike le, and wee ga-agba transport wee busha. Why about transport wee bushe? O onye mi na akwụsị okwu asị na ndị ọrụ ugbo dịzị ka ndị alapụ. Biko onye kunu nye niwe aka, kunu n'ifu ekwu, nke ọbụla resi unu mee kunu mee niwe ka ashụ wee bịa wee mma o. Anọ m na Kebụ market marine side. Azụ na-adịbe ji agala ọnụ ọbụla ebe azụ ji agala ọnụ ndị na-egbu azụ ịma ibe niile gara ala ọnụ. Bifo anyị na-egote azụ a na-adị ship daka ndị adị n'ebe bifo anyị na-eri 10,000 ndị side anyị na-elebu ya bifo 5,000 ma kịta ndị a bụ 19,000 nke 99,000 ndị nke na-eweke anyị na-egobi ya 5,000 bifo kịta na ndị a bụ 11,000 ihe niile gara ala ndị anyị akwụkwụ na complain ibe ha ji akwụda azụ gara ala ọnụ well ọ bụrụ ihe na-esi n'isi ilekwe nke gị isi ka ilekwe chip ile chip ije ngotekweni ihe ego gị ama ezu gotekwe nke gị n'ebe ịchọ ngoteni ọ bụrụ mere azụ ihe nne ji azụ ji gara ọnụ. So ke ife ịchọsi ka anyị na-eketa na ka ife ịchọ ka ndị gọọmenti ma ọ bụ kwee butuo ife ka ọ dị anyị. Ibe na-ayọ gọọmenti ka a butuola anyị ihe ebutu ya ibe niile ada maka ọ bụla na-eme ile nke gị ike je igotekwa ọvụma ilekwa ọvụma ịpụkwa igotekwa ọvụma mana ibe niile gara ọnụ ndị a na-egote ya ka igote nke gị lechip ilekwa etu ije ka igote imenwu ike egotenwu ego iji n'aka emezu like 1 2 3 4 19,000 nke a bụ 11 nke a 11 nke a 8 nke a bụ 15 nke a 11 ndị a bụ asa nke a bụ asa nke a na-akpọ catfish ndị efinwa 99,000 ndị n'ebe 11 nke 11 12 nke nekwa n'ebe 20,000 asakwa. Anọ na shọpụ amami ma bụ na-ele ọkịrịka mami ma kene ndị enu anyị TV o. Ndị enu anyị be anyị daalụnụ. Mami ma ya agwa anyị ọkịrịka anyị afịa ya azụ mbụ ka o si aga ka o sizikwa aga kịta gwa anyị nye niile ịmarị na afịa anyị ka anyị marị. Oke mbụ na ọkịrịka anyị buhe anyị lesikwe at least ego iji buhe ilesikwe you can be able to go back to the market buy the same price mana kịta ibute ilelesia maybe nweta 10,000 or 5,000 gain ijezi afịa ọzọ that gain nweta with the capital self almost we go to another one before ije afịa ọzọ I think not top 20 or 30 sometimes 40 self even the last one mbute let's see before I go back to market or top 50,000 it was me because I have to change to another product with the one I'm nebuted before it was me the actual one nebuted before because before I go back or top 50,000 so I have to buy another one. So mama ogano shop ma because
ọ na-affect everybody. Ịbịa kịta n'ibute wabịa ikwe ya ọnụ. Some the price below cost price if you go to sell. One a price that below cost price if you talk what ego adi. So I just know they push all the kamadu name but all the others easy kita. All the very difficult now. Kiki this is a time kita ne kiki choke Nigeria make. Nyelu na ya ka onu zo nu ge sinyela ya ko nyela ya ka because agu na kwadi bu mad even anyi wan learn self. Agu na kwadi because ile taze go ni kita na koko. Because if buy my kita at the end of the deal, let's say buy my feed you like 10,000 or 15,000, what if you go there? Of bucket gari 2,000. Iguano, if you get 2,000 or 5,000, also go. Nothing, no more if you go. Abu no belly feel. Nka jetata ya wayarege ni mekebu market Asaba. Ife agalabu onwe n'ọnụ. Ndị mmadụ na-akwa akwa. Iwe n'ishe nke na-akpa n'ewe ya afọ ego. Igbo n'ishe nke na-akpa n'ewe ya afọ ego. Elona manunu Asaba. Abu no belly feel na kebu. Azụ nwa wele na kebu ye wiki goshe cheaper. We bupụcha na mmiri. Iluzie na kebu iwe n'ishe ọnwa akpa n'ewe ya afa. Mpio ọsọ ka nje gbapụ na hime afia. Asị Chukwu ya gọzie unu kunu si na ya na Voice of Enuani TV nke tata. Asị m onye ọbụla onye eme ya gazie na. Kunu si watch anyị na-ezipụ n'ozi share Voice of Enuani TV Facebook, Voice of Enuani TV YouTube, Voice of Enuani TV Instagram. Share na agwa ndị mmadụ na agwa egwu ndị mmadụ onye ọbụla kpọgoro ile n'ime afọ iti aka na nwachụ. Ike agwụrụ m ọsọ ka nje gbana na ya n'ụmụ ka nchere gba n'ọsọ maka na ya ma nwezi ike igo onye ọbụla iri nri ọ na-abụrụ nsogbu moto na onwe nsogbu ịbanye na keke from Benue asịweghị 500 asịweghị nke Chukwu ya gọzie ọnụnụ nye anyị kwubu na ọya dị na Naịjirịa mma onye tasị afụfụ ka o rie ka o mesịa nyo.